hapụ na eze na-apụ nchake ọ ma etiwego maka ihe na-abịa n'ihu. Kedu ihe na-abịa n'ihu? Enwe onye si gịnị ga-enwe ụlọ ọrụ site n'igwe oke azụmahịa? Ka ịkpata ihe niile oke gị nwa n'oge ka ịkpata n'ihe niile ji abụrụ gị ị na-achụgharị ụmụ nwaanyị ka ebe enwe na-achụ unene. Hapụgodị nke ahụ, ya na-ekwu maka ya bụ okwu ego. Sai, onye otu m n'ụlọ ọrụ anyị furu ụmụ nwoke a ha jụrụ eju. Ha jụrụ eju ka otu ozi ị na-achịkọ na ha gbara agba ka na ha bụ akpa obi. Kedu ekwu maka akpa obi? Na-ekwu na akpa ya jụrụ eju, akpa ha jụrụ eju. Ị mara ha kwụfere onye otu m ego ha kwesịrị ikwe, ha wee bịazie ikwe wee kwụọ ya n'ego igwe $. Gịnị wee mezie? Ọma ya kija achị ọchị ụtọ. A na ndị otu m nwee nzukọ mana nwa nwee izu ụka na-abịa iji nenne ka ma ga-abụ ofu onye n'ime ha. Nwanne, kedu ahịa na-azụ? Kedu ihe a na-eme? Nka nna mmalọ mana ihe ọbụla ọ bụ mmetinye isi. Douglas, ọ kara gị mma na ị na-echeba ihe eche tupu gị eme ya. Ọ gịnị? Otu ego si amasịzi gị nnọọ, ị na-aza eche tupu gị eme ihe. Ịmaba nnọọ. Sai, gị na ụbịam mụ na-agba ndụ. Ịma ọ na ego dị n'ogwu. Tekezi aka ebe iji gbanata ahịa gị. Nne, enwere ụdị nzukọ na-agbanwe ndụ mụ na ndị otu m nwetara. Nzukọ na-agbanwe ndụ? Nya, enwe ka ihe si gaa ka isi gba. Ịma na izu ụka na-abịa abịa, ụdịrị ndị na-ere ga na-abatasị m aka ga-adị egwu. Biko Douglas, akọchina m ntị. Kemgbe nnu gị ofu okwu a ka m na-anụ. Onweghị ihe m na-afụ. Mba, nke a dị iche, nke a bụrụ ịtụbata afịa. Ekwesịrị m iso n'otu onye n'ime ndị ama ama n'ihe a na-eme. Ọ daba mana nsogbu dị. Kedu nsogbu ọ? Ekwesịrị m idebanye afa tupu nsoro ha. Kedu ihe a na-eme? Ha kwere agwa m bụ nsọ m edebanye afa. Douglas, ya na chekwa ka ihe ndị otu. Ọ bụrụ ihe ndị otu ka ịkpata dị nnọọ mgbe ọ bụla ekwu etu esi akpata ego, ọ bụrụ ihe ndị otu ma ọ bụ ihe ọjọọ. Na-achọ gị ebe niile kemgbe. Mụnwa ka na-achọgharị ebe niile kemgbe. Ị na-emezi nnọọ ka ụlọ bụkaziri ụtọ. Onwe nchọ ka ịkpa. Mba Douglas, achọghị m. Oge ọ bụ na ị gwara m n'inwe ịchọ ka ịkpa, enwe ka obi si eme m, enwe ka ahụ si eme m, maka na ama m na ọ na-akarị okwu gị na ụmụ nwaanyị. Ịda nke a dị iche. Nke a bụ okwu ego. Achọ m ka nyere m aka ka anyị wenite ya. Ọ bụrụ otu a, amasịghị m. Ọ ga-amasịkwa gị. Sai, ọ ga-amasịkwa gị. Ị mara ụmụ nwoke a ngwanya na-ejefu. Mụ na ha afụgo. Ohere ha nye m bụ ohere na-abịa sọsọ ofu mgbe na ndụ mmadụ. Mana achọrọ m ego ka m wee debanye afa n'ime ya. Ngwanụ, kedu ụdị ahịa na-azụ? Ha sị na ha ma ngwa m bụ sọsọ ma na m edebere afa. Douglas, ijikwa onwe gị ị chọrọ itinye ego n'ihe na-amaghị maka ya. Site n'ihe i kwuru kịta, Douglas, ịfụrọ m anọghị m ya. Ama m na ana m etinye ọnụ n'okwu mmadụ, mana obi agaghị adị m mma ma ọ bụrụ na m enyeghị m aka. Kedu onye ọ? Douglas? Ka m sịkwanụ, o nwere onye ọzọ? Gịnị ka o mekwalụ kịta? Ọ chọrọ itinye ego n'ofu azụmahịa ọ chọpụtara. Gwana ya na ijiri ego, ọkwa ihe na-adị agwa m oge ọbụla. Mana Douglas mana na m ji ego ahụ. Onye mere o ji bịakwute m na mbụ. Simon iji ego? Aghọta m ka eke siri dị m anya ka onye nzuzu. Ana m echekwa ego m. Ka m ga-esi malụ? Okwu oge na-asị m ijiri ego nke nwa ji mee nwanne ya gara ime. Ihe nji asịrị gị na-asị eji m ego bụ maka na ana m echekwa ego. Ọ bụrụ ya.
agwabụla m gị na ihe m bụ n'obi bụ ka anyị si ebe a kwaga n'ụlọ nke anyị. Ime ụdị ihe a anyị kwesịrị ido onwe anyị aka na ntị na-echekwa ego. Ohanugo m. Ị ka ga-ebinye Douglas ego nwa? Ọbụbụ enyi bụkwanụ maka inyere onwe anyị aka. Ị kwachiri na ị ga-ebinye Douglas ego a, ị ga-etinyelile ofu ọnọdụ n'elu ya. Kedu ihe na-achịkọwa? Ọkwa ị na-alụ n'ụlọ akụ, ị kwesịrị ịghọta n'ụlọ, ada ebinye ego na nkịtị. Kịta ka m ghọtara ihe ị na-ekwu. Kịta ka m ghọtara. Asị na agụ na agụ m. Kesi mapụta nnọọ ọ dịzị ka agụrụ agụgbula gị. Sai, eji m n'aka na iche gị echiche banyere mụ na gị kpa. Kedu nke ọnwụ? Ego nwanne. Ana m eri nne. I kwesịghị ikwu okwu m ị na-eri nne. Maka nke ị na-ekwu ịnwụgo. Cherekwa, kedu ịkpata na ọkịta nkwa okwu maka ego ka iji zeta na adị ekwu okwu ebe a na-eri nne. Aghọtakwa m na ị chọrọ ịgbanyere okwu a. Mbakwa, ekwu ọsọ m na-agba. Aga m enye gị nya bụ ego. Hey! Sa nwoke n'ụwa! Cheregodi, jidegodi ekele gị. Ego a m ga-enye gị, ọ ga-enwe ọmụrụ nwa. Anyị ga-anọtụ ọdụ, dee ya ede, gbakọkwa ego ole ọ ga-amụta. O ruru otu a? O ruru otu a karịa ka isi chee. Cheregodi, ị marago ahịa ndị a na-azụ? Ọ gbasara gị, ihe nchọba ego. Nsogbu adịrọ, ma ọ bụrụ na ị ga-ekwe ebinyere m aka n'akwụkwọ, enweghị nsogbu, ma enye gị ego. Nna ahụ, ọ na-adịkwanụ m ịbụ ọrụ na ọrụ bunata n'ụlọ. Onye gwara gị n'ọrụ ụlọ ọrụ ka m na-arụ ihe a? Ọ mgbakọ ihe ego Douglas chọrọ ka m nye ya ga-amụta. Biko gwa m, achọrọ m ịma. Ị chọrọ ịma gịnị? Achọrọ m ịmụ ihe na-agbakọ. Doris, ị nwebeghị mmasị n'ọrụ m kamgbe. Kedu ebe na-ebudozi ya kịta? Ọ maka na efule ego anụ chọrọ ibinye Douglas. Aga m eketarịrị oke n'ego ọbụla ọ ga-amụnye. Ị na-egwu egwu? Adị m egwu egwu o. Ọ bụrụ ma onye tụtalụ gị alụ. Na-eso m wee lụọ ọrụ dị na ya. Ya bụ na aga m eketa lelelelele oke na ya. Doris! Ị nwere ike iji ihe ọ bụla busa m egwu, mana ifuru ego m anwakwala ya nwa. Echekwana eche. Aga m eketarịrị oke na ya. Douglas, ebu m n'obi na ide ego afa gị. Ede ego m. Ọ bụrụ na ide ego afa gị, kezi iru gị dị otu a. Obi kwesị ịbụ gị saa nwụrị. Ụmụ ihe dị n'ihe a nneche ahụ. Kedu ihe bụ ihe ahụ? Ha sị na anyị ga-eweta ego ka anyị wee gote ngwa ọrụ tupu anyị bido kpawa ego n'afịa. Ngwa ọrụ? Ịgwa m na ebe a na-emepụta ngwa ahịa. Ihe anyị na-eme bụ afịa bụ afịa mmanụ igwe ọkụ, mana ego a na-asịzi m kwụọ kịta ọ karịrị ego nkwụ mgbe ndeba afa. Dọgị nwa mama, dọgị ito. Onye ihe na-agara ọfụma. Biko chefuo nke a, chefuo ya. Ide ego n'afa gị
Kịta ihe ga na-echezi bụ ọmụrụ nwa m n'ego m nyere gị. Otu nsi na-ekwenye ihe anya. Ọ dịkwara m ka ọmụnwa ga-ete aka ọbịa. Nke a bụ ọrụ nsogbu m. Echefukwala na ego a na-anọte aka n'aka gị. Ihe ọ ga-amụta m a na-abawanye. Ya bụ na enweghị m nsogbu. Sai, eziokwu ọ na-adịkwara m ka ọmụmụ nwa na ọma mbịaza chacha ka agwụ nọ n'akịrịka. Agwọ gịnị? Douglas agakwala ebe ahụ. Agakwala ebe ahụ. N'egodo anya, ha sị m nweta ego ka e wee gote ngwa ọrụ. Mana ego asị m nweta karịzie nke m ji wee debanye afa. Kedu ngwa ọrụ ị na-ekwu okwu ya? Kedu ngwa ọrụ m ji gote m? Douglas, chetakwa na ịgwabeghị m ihe ndị a na-eme. Ọ apịa mmanụ ọkụ. Sọnsọ ihe m ga-eme bụ inwe ebe m ga na-agbanwe mmanụ a. Gbanwecha anya mbufu ya na-ele ya. Kedu ihe na-ekwu? Ndị ahụ gwa gị maka ya. Ha nwee ebe ha si ebute mmanụ ọkụ ebe o buru ibu. Ha nye m ya nwee ebe m ga mgbanwecha anya mbufu ya na-elezi ya. Douglas, ihe a bụ n'izu oshi mmanụ ọkụ. Ijikwa onwe gị. Eji m. Ihe a ga na-ekwu okwu ya kịta bụ kedu ka anyị ga-esi wee nweta ego a ka anyị wee gote ngwa ọrụ a ka afịa bido. Douglas, ọkwa ịma n'ihe a bụ ahịa iwu. Ị nwere ike ịbanye na nsogbu. Ama m. Mana ọnya ka ha na-eme kemgbe afọ one ma one. Ha na-enwetakwa ego. Enwere nsogbu. Achọrọ m ikwete na m tinyere ego m n'ahịa iwu. Douglas, ị ga-eje ebe ahụ weghachiri m ego m azụ. Egbula oge, biko. Ọjọọ zikọ m ka ọ ga-ekwe omume. Ka gbasara gị na gbasara m. Ekene dịrị Chukwu na anyị dịrị ya ede. I binyere m aka n'akwụkwọ. Ya bụ na ị ga-emerịrị ihe anyị kwekọrịtara. Enugu? Chelo, Sai, iche na kịta bụ mgbe eji ekwu okwu. A na-agwa gị na agwụ nọ n'akịrịka na-ekwu maka ebe a na-ebi aka. Ị na-achọ ịba soja nke ị na-azọ n'ike ọ dịkwa na mma? Ekwetara m na m nwere ike izuzu otu a. Akara m iju Douglas ihe ọ chọrọ iji ego ahụ metụpụ m enye ya. Gịnị ka ọ chọrọ iji ego nwa mee? Ịzụ ahịa iwu. Ịzụ oshi mmanụ igwe ọkụ. Unu afụgokwa? Ị na-anụkwa? Ekwetara m na Douglas nwere ike ịchụ ego n'ike otu a. Douglas! Nna, jekwa yọghachi gị ka ọ kwụchigha gị ego niile o biri n'aka gị ruo na kobo nke ikpeazụ tupu akụkọ abaa ya maka nsogbu gafe ada. Ịfụla ahịa iwu a otu si afụ ya, nsogbu ga-abanye ya, afụgo m ya n'ihu. Nsogbu na-abịa. Nsogbu adịghị. Mmezide gị ya n'ikuku. Ngwa. Achọrọ m ije fụ Sai ka m jiri kọmputa wee zigara mmadụ ozi. Kedu ị na-ejiri kọmputa Sai zigara mmadụ ozi? Kedu eme kọmputa nke gị? Ọ bụlakwanụ na ịmago na nwee ihe nchi itinye ego na ya. Ya mere. Douglas, ihe zara m kịta, kedu ka o si gbasata kọmputa gị? Ịgwa gị eziokwu, elekwe m n'ụtụtụ a. Douglas, ara agbawago gị? Kedu iji kpodo agwa? Nwere akụkọ dị na ya, achọrọ m ego. Douglas, amaghị m ihe na-eme gị n'isi. Kedu ebe nsogbu gị? Ịmakwa na ihe a bụ ahịa iwu. Ịma were ego gị niile dị n'ụwa na-achị tụgbu enyi ya. Ka ekizima maka ya. M ga-arapụ nke ichebe nke ahụ. Douglas, ama m na ara ada agba gị. Biko, chee uchiche ka nwoke mma ịbụ.
chee echiche ka nwoke nnụ maka ọtakwa m ihe na-eme gị. Ama m n'eche ịgbanwe ọnọdụ anyị mana ọ bụrụ nke otu a Douglas ahịa iwu iwere ego gị niile ekigbu enyi ya ọ bụrụ nke otu a kekwana ihe na-eme gị. Onye oyiri bụ onye ahụ dị ịfụrụ n'otu a ka ara si ebido. Douglas, nara adịkwa gị. Doris, mana m ga-esi ụzọ a je kpọchi ụzọ ahụ kpọchi ya tupu oyibo ara apụba n'iro. Jewe chi ụzọ Victoria! Douglas, kunu. Enwere ozugbo ndị Abia ndị mmanụ igwe ọkụ. Ejere m ịfụ ndị mụrụ n'azụ kafe. Mgbe kpọọ ha n'ekwentị, ọ daga. Mgbe si ka nje ụlọ ọrụ ha. Ewesị m ha akwafugo. Gawakwa m ebe m. Douglas chegoduru. Ị na-achịkọwa na ndị afọ iwu bụ ndị awụ. Ekele dịrị Chineke na di m etiri okwu egi ya. Jide ya ebe a. Odozi akụ adịche. Cheregodi. Tupu gị ebido mmụrịwa. Chetakwa na ego Douglas tinyere na azụmahịa ahụ n'ọnwa binyere ya. Ọ ga-akwụghachi m ya. Simon, ị ga-echefukwa ego maka afọ azụ ụlọ. Eziokwu. Isi gịnị? Eziokwu na nke iwe ego ihe na-akọ Paco.